na-esi n'ihu sekete a were eji a goziere anyị ga-eri ihe ide ihe ọma ite ịdị n'otu ite ọganihu ite onye metụta ya chọta nwanne ya chita akpụ n'aka anyị a ga-ebute ihe ọma anyị kpụ n'aka ebu anyị ga-ebute ihe ọma ụmụ anyị ga-azụ anyị ga-azụ ụmụ anyị anyị na-asị na Chineke nwụchi ọnwụ n'obodo okpuru anyị aka anyị na-arịọ gị Chukwu ọma na-asị n'afọ imere anyị ihe ọma dịwa anyị ndụ anyị na-arịọ gị chekwaba anyị gozie ndị ọbụla anyị tiri aka ya gaziere nwoke gaziere nwaanyị ọ ga-eru onye ihu onye asị ihe ọma kpa anyị ihu anyị ga-eri ji ide ndụ ide ọganihu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you.
Chineke gozo niile n'otu n'otu n'aha Jizọs. Ndị okwu agha onye ọbụla nwere nke o mere ma ndị ezekutivu planning committee Chineke nyere ọnụ akọ na uche ọ jiri mee ihe ndị a niile ya aga ọfụma. Asị m Chineke ekele ka ọma ya kwụsịrị ya n'otu n'otu n'aha Jizọs. Na-ekwu aha sị obiọma ọma akpara akarị maka onye ọzọ. Obiọma akpara n'ihe niile anyị mere ka taa ka ọ gara ọfụma. Were na-ekwu sị gịnị ka afọ na-esibiri nne ka aka ga-aka n'aha Jizọs. Chineke ga-eburu onye ọbụla ọ bụ ka anyị na-akpọ anyị n'otu n'otu. Anyị ji ama alabute ndị anyị ọrụ n'otu n'otu. Na-asị Chineke nna ị ga-emere anyị ihe ọma gozie anyị ma duwekwa anyị wepụrụ anyị ihe ọjọọ n'akwado anyị. Ka m werezie ugbo wee nzama ya na anyị ekpere gozi ya mere ya ogene oke soro n'obi ekele nta niile chama ọba ụwa bụ ọlụ ekelenu ọlụ ekelenu ọlụ daalụ ọlụ zọnụ ndị ọlụ zuru mee obiọma na-akpa m rie nne bikos na gatọ m Ọnịcha. Obiọma na-akpa m rie nne bikos na anyị nwa ahụ ndị ọrụ anyị zuru mee. Anyị anaghị agbala asị na ewu ndị egwuregwu. A na-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche dị n'ihi na ihe niile anyị zuru ụtọ na anyị si zie ose dị. Ihe anyị niile zikọta ebe a wee nwa anyị n'ụbọchị nke taa. Ya ekwela ka anyị ya wụrụ n'ime anyị. Ya mere ka ahụrụ ya akọtụ onye ahụ nọ n'ime anyị. Ihe a na-egosi ịhụnanya. Anyị gosi ịhụnanya n'ụbọchị nke taa. Ihe onye riri ka ibe ya nri, ihe onye riri ka ibe ya nri, ọ bụ ịhụnanya. Anyị na-asị Chineke ya mee ka ịhụnanya abawanye n'ime ndụ anyị. Ọ ga-awụ afọ ọzọ na-abịa abịa ka anyị nwee karịa otu anyị dị. Biko ana m asị ndị bụ obu ha kpụkpọ obi ka anyị gaa n'ekpere mmechi. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike n'ọbara Jizọs. Ezi onye nwe anyị na Chineke dị mma. Anyị na-enye ya ekele n'ụbọchị nke taa n'ihi na ị mere ka anyị gbakọọ. Ị nọnyekwara anyị ihe niile nke anyị mere ya gara anyị ọfụma. Ihe niile ka anyị yọrọ ka anyị kwere n'imezu ụlọ anyị ya. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.